na-achị ụzọ a ga-ejikwa daga ihe dị oke elu ndị ọ na-awasị ha ka anyị gaa na forward ha na-eche ụzọ ha ga-eji dọtụ oge ọ na ibilo mgburu ndị a wepụ aka ama m na ihe niile bịara ebe a taa bụ ndị ọganihu na-adị mma. That is why you are here. I'm happy, very very happy, and ana m na-ayọ Chukwu okike na ụkwụ anyị niile ji bịa dị mma ka anyị ga-eji ala ga-aka mma. Anyị ga-enweta ngọzi, anyị ga-abụ ọgaranya karịa nwa amadi a na-ekwu okwu ya, mana anyị nọkwa eme karịa ka ọ na-eme maka ọ wee ekpere mgbe ọ batara Godian religion. Nnamdi Azikiwe wee member. Nnamdi Azikiwe was once a president. Akwa na ahịa a na-ekwu akpọrọ m ndị mụrụ ọnụ n'oche egwu na-atụ m ịkpọ the high chief priest, mana ya asị mba ka ọ bịa bidekwa aka na ihe ọma ya eji aka ya pụta agba ihe ọma na-adị mma. I'm very very happy he presents him because since after the death of Onyemaduke n'ụtụtụ anụtụbeghị m ụdị ihe a, or ka m kwuo since my tenure as the president anụtụbeghị mmadụ. Enwere one woman na ị na-aga n'obi ọka etiti do ka Chineke mee ka onwe ezumike ebe ọ nọ. She tried. Now ihe awụ the second person ọ na-aka na-abata. The first Godian religion ga-abata na mba anọ ya ma tụọ ala gbuo ya. Ama adị m happy na mbọchị a ga-emepie na anyị niile ga-abịa n'Igbo otu ahụ maka onye ahụ ome ihe ukwu ọ nọ na-abịa echi ahụ onye rikwule nne ya bịa. I can assure you na ihe nke ị ga-eburu n'afọ ị ga-etikwe nke ị ga-eji na lailon eme gịnị ala. Yes, ana m ekele Chineke. Ya gazie ọgwa ndị dị iche iche na-enyekwa aka ka nye onye isi anyị bụ onye aka kpọpụtagbo ndị ọzọ mana fa wee ike fama apụta ebe a maka ncheta akacha. Okay. Biko o nwere ajụwa ndị ụkọsị kedu gbanụ onye na-emotivate zi unu ji were na-power like this. Ịma na ụkọ yesterday by this time last year na-akpọ ha pro station akwa na ha awala full station ha na-eme ha nye m and onye ahụ onye na-asọ even ọ nọ ebe ahụ gwa m today na moto ha ga-eji aga ma nri ha ga-eri bịa ndị ụkọ eso m jọta nri ahụ ọ na-erikwele weta aka ya. Ọ sị m na ihe mere ewu na ya ga-ete ekike ya and ha sị na ọnwụ onye a na-eshow all the expenses ha na-eme ebe a. Onye nwa nwe ebe ahụ a na-akọ ụka aha ya wụ Nze Nwakunye Ejezie ọ nọ ebe a. Biko bịa nna anyị bịa come up. Chineke na alụrụ n'anyị o. Ediwo manya o, ediwo mọnụkọ.
Major my DOT chairman. I said, but I didn't have him on the teacher. Ogbefi Ugochi Chukutubel. However, is that right? Bless you, she no mogi. Bless again. Onya siri na nwa ya ma ihe. Onwere ihe ọzọ chọga ha n'ụwa. Ọnwụ bịa ya sị I'm ready to go. Ma onye nwụrụ ndị ahụ anyị na-ekwu okwu ya, ọnwụ na-abịa na-ebe akwa. Gịsị ya gịnị ka ọ na-ebere na ọnwụ abịa ya enwee ndụ, ma ọ ma ihe ọ na-ebere. Biko, ana m ekele Chineke for this kind of people and many more of them. Ndị ka ị ga-apụta apụta, ndị ka ị na-eme na ya echete. Ka anyị na-ekpere ha ekpere, ka anyị na-etinye ahụ ọnụ n'ụzọ ọbụla isi na-enye aka. But esokwele ndị ọjọọ ije, marakwa na mmadụ ọjọọ nwụọ ya ahụ agbara ọjọọ. Mana e nwere ezigbo mmadụ ị ga-ahụ ezigbo agbara. Otu anyị na-ekpe ekpere, anyị na-akpọlite aha certain people. Ihe anyị ji na-akpọlite ha ewu na ha wụ ezigbo mmadụ na mmadụ, ha rugwe na mmụọ wụrụ ezigbo mmadụ. Iji aha mee ekpere ya na awọ. Ana m asị bite aka n'ala ya ọgwa Chineke si ka iwu onye a ga-eselebreti n'ụwa celebrate agị na mmụọ. Yes, adị m happy. Mgbe a kpọpụtara ha ụmụ ma ndị nọ n'azụ ha kwụrụ ọtọ na-ele ama akpụ unu anyị nọ ga na-emekọ. God have religion will recognize you people because onye mere ihe ọma dị mma ka ekwupụta ya. Ndị be anyị si ị gaghị eri omume mmadụ rie ekele. Anyị ga-ekwupụta unu agbalịala, unu ga-aga na-emekwa Chineke na ga-agba ọnụ ma unu ga-eme mmụọ. Ana m agbazikwa mụ na nna eseti n'okwu abụ. So n'aka ahụ o nwekwuru ụmụnne anyị ndị ọzọ ma a ga-eji zọ ịkpọ aha ha dịka mmadụ dịka ije nwata. Ọ na-enye anyị ego every year iji wee na-arụ ọrụ kansụl. Ọ na-enye ụmụ skuul ịkwado skuul anyị. Skuul anyị ebido n'o, we are not paying them right. Ego ole anyị na-enye ha is not enough to motivate them. Nyere na ya aka na skuul. Now, nwanne anyị nwoke ahụ ọma amụ nwe ka o si eme ọ nọ ebe a bụ ije nwata ọ nọ ebe a o kelee unu. I didn't ask for money mana ọ sị na ime recognize the much ha megoro ya na-ekele anyị with 100,000. So oyi nwaanyị nọkwa ebe a bụ eze nwaanyị Chinwe Okolie nyekwa ego dị region 50,000 naira kọrọ dị aka. Nigerian religion. Yes. Yes. Obi dị m ụtọ ịbata na Nigerian religion. Ọ bụrụ ihe nchọrọ ikwu maka ya bụ na Nigerian religion amara ya years back through my sister. The first place in Jegolo, Nigerian religion mgbe ahụ bụ n'Ozugbo station. After ka m jesiri ya, mana mgbe ahụ emeziri m Abuja. So mesịa wee jee na Google n'ịntanetị wee Google Nigerian religion na Abuja. We want address. Oh, Chake, on the phone, we direct him how to locate Nigerian religion. Nachabi, opposite embassy, one embassy. Embassy in the Ukraine. Yeah, Ukraine embassy. So, and the normal Abuja for years now here. Ghanaian normal Situku na Manatasi na Anibu ever. So when I see that time.
I don't put them in the and I'm about to do it and then I'm making the body because I'm the Murudian and my one mother. Although all day when you see a well, we're going to go down religion. We're banging. I can tell you. I'm a little witness. Whatever I will say I achieved today in life, credit goes to Body Religion Foundation. And achọrọ m egwakọmi mbụ mana achọrọ m ka ndị ụlọ National Council ka a na-ezite egwu mgbe gara aga bụ na Eziokwu TV site na amara Chineke Eziokwu TV mụnwa nwunye all satellite television ọ bụrụ na ya enwe ike na-ezite ndị ọnna anyị nnukwu nna anyị Chief High Priest onye na-abịa consistently na-abịa program anyị rekọdụcha nkụzi o kụziri gbasara Body Religion anyị tinye na telivishọn chanel anyị so ka onye ọbụla wee na-anụ maka ụfọdụ ndị mmadụ aka tie ya obodo ndị anụgwọ maka Body Religion and anọ social media era na ndị mmadụ na-agbasa so ọ bụrụ na ndị ka nsiri okwu mgbe ọ bụla Body Religion ọ bụla chọrọ ime program our television dị free ịrekọd ya and anyị ama na ego ọbụla God doesn't even let the fool away. May with 100,000 naira. I'm going to send the account number and we give me the transfer today. Thank you. maka na ụbọchị anyị na-aga ụkọ ama m ụkọ bọtụ ebe ọ bụla ị pụtara kwụsị nata ha hụ na iwenye Body Religion ha tọrọ gị aka na gị na-aga abịa na Body Religion nke ndekwuru afa bụ na akwa ile na 2001 ebe a ka siri kara emechaa ụmụnne zuru ihe adịmma ebe anyị ebute ebe anyị o nwere nke anyị nọ ọ dịkwatara ha anyị mma enwezi oge ka anyị bịazie nke dị anyị nso so ndị bịara bịa pụtara ebe ahụ eji m na onye ha dị mma mụ nyere ha ụlọ ebe ha bi mana ọ bụkwa na ebe ahụ elekọta anyị site n'ike nke chiamanụ anyị onye ete aka anyị enwee ebe biri ana m ekele ụlọ ofuma ana m abịakwa ebe a ihe a na-eme wee tọọ m ụtọ bịakwuzie ka kpọpụta m n'ihu ọha ama ka o si ete na obi dị nke ọka ewure mana ihe na-agwa ụlọ bụ na ọ bụ petro ikere anaghị enwe ego mana ka o sitaghị ejiri m 50,000 akwado Thank you.
ichie nna ya were n'ọnọdụ ndị anjelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma were n'ọnọdụ ndị egede na ndị mbụ were n'ọnọdụ ndị adịkanta na were n'ọnọdụ n'ebe a anyị na-agbakọ unu mmụọ niile na-agagharị na-eme mma n'ụbọchị taa were n'ọnọdụ n'ebe a anyị agbakọ mmụọ niile ndị na-eje ozi n'ụbọchị taa were n'ọnọdụ anyị agbakọ ndị anyanwụ anyị agbakọ ndị ọnwa anyị agbakọ ndị babandụ were n'ọnọdụ anyị agbakọ ndị ikuku were n'ọnọdụ anyị agbakọ ndị mmiri were n'ọnọdụ anyị agbakọ ndị ana were n'ọnọdụ anyị na-asị ụnụ nnọọ n'okwukwe ụbọchị taa nnọọnụ Ọsọ Chukwu were ọnọdụ were ọnọdụ were ọnọdụ ndị ichie nna ya were ọnọdụ n'ebe a Ọsọ Chukwu were ọnọdụ were ọnọdụ ndị ichie nna ya were ọnọdụ n'ebe a Ọsọ Chukwu were ọnọdụ ndị ichie nna ya were ọnọdụ Ọsọ Chukwu were ọnọdụ ndị ichie nna ya were ọnọdụ n'ebe a Ọsọ Chukwu were ọnọdụ Chitubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Chitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Chitubelu onye ọma n'ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Chitubelu onye ọma na-eje eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Chitubelu ga-adị Chitubelu tempụl ọ ya adị maka na eziokwu anwa chacha Orugono a na-ebulukwa mmadụ elu ọkwụnụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana Eze-Ana ga-adị Eze-Ana Chitubelu nwoke ọma n'ọrụ ifite ị ga-adị ọdịnala bụ eziokwu
ọdịnala bụ ụzọ ndụ ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa ụmụ Igbo chigharịa kwa mbọsị ọ na-eti n'ụtụtụ n'abalị ọnụ na nkụzi Eze-Ana Ugochitubelu onye ọma na ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochitubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana Ugochitubelu onye ọma na ọrụ ifite onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'iru Eze-Ana Ugochitubelu onye ọmanye je eme ọnụ ọdịnala bụ ụzọ ndụ gaba n'iru Eze-Ana ga-adị Ugochitubelu ga-adị Ugochitubelu temple ọ ya adị maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back ndị oche eri anyị front and back fọdesi kala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepekwa chọọchị fa okwu n'ụka bịakwa ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo anyị abịakwanụ n'oge awa nke eziokwu tata anyị nọ live na Eziokwu TV n'ụbọchị taa maka ndị na-esonyere anyị na Eziokwu TV ya na other social media platforms anyị siri ụnụ ụtụtụ ọma good morning all maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na social media kpọọ m Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration evangelical mission rụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo so you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa anyị nọ live ọ bụrụ na ị na-esonyere anyị na Eziokwu TV na ị na-anụ olu m na Eziokwu TV ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ịjụ gbasara ọdịnala anyị ga-anabata ya yes mana isiokwu anyị ji bịa taa n'ụbọchị taata bụ all you need to know about negative energy ụchụ all you need to know about negative energy ụchụ ihe niile ị kwesịrị ịma gbasara ụchụ ndị n'ụzọ mmadụ kedu ihe a ga-eme ka enwe ike wụchapụ ụchụ kedu ihe a ga-eme ka enwe ike prevent ụchụ kedụkwa ka mmadụ ga-esi wee ma na ụchụ dị n'ụzọ ya onye ma bụ isiokwu anyị mana bifo anyị gaa n'iru ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa ya na-aga n'iru n'isi ụtụtụ a ejegori na tempụl chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu all over the world yes ụbọchị nchịkọta ya anyị ga-ejekwa na mmiri jee chụọ aja mee saraka n'afa mmadụ dum bịa n'ebe nchụaja chụọ aja mee saraka n'afa mmadụ dum yes then jezie na entity support nọ na temple chụọ aja n'afa mmadụ dum anyị jee n'ebe nchụaja ihe anyị na-achụ aja bụ aja ebulu n'afa mmadụ dum I can tell you na ike dị na aja a na-achụ kwa ọnwa ọbụla anyị malitere ịchụ aja ihe karịrị 2 years o nwere ndị na-esonyere anyị since anyị bidoro ya till date I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike ihe ọzọ nchọchị ka m kọwalụ gị bụ na ịmara ya ọbara gị ulu maka ịmara ihe na-eme na how things work ị bụrụ master mana ọ bụrụ na ịmara how things work ị bụrụ slave kedu ihe anyị na-ekwu ọ bụrụ na ị chọrọ isonye na aja ihe ị ga-eme bụ chat ya m na WhatsApp forward ya 3 prayer request anyị ga-edebere ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi WhatsApp nọmba ị ga-eji wee sonyere anyị na ọ bụrụ na ị chọrọ ka isonye na aja ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere sendelu meseji na 0805 7837672 I repeat 0805 7837672 ma ọ bụ 0813 8243871 I repeat 0813 8243871 ka anyị gaba n'ihu na nkụzi anyị ji bịa taa
mana ọ bụrụ na ị chọrọ ka ịkpa anyị n'ekwentị ka nkụzi a na-aga, yes, anyị nwere just 1 hour. Ọ bụrụ na ị chọrọ ka ịkpọọ m n'ekwentị na o nwere ajụjụ ị chọrọ ịjụ, nke mbụ ịkpọọ na phone, ịgwa anyị ebe isi akpọ and your location and your name. Yes, if you call, tell us your name and your location. That is one. Then if you want to send message, WhatsApp message, say drop it. Or if you want to call only this number, or WhatsApp message only this number, 0813 82 43 871. I repeat, this is the only number you can call or send message to, so that we will hear your voice and take your question in today's live program. Don't forget, we are live on Eziokwu TV now. So send message, or even if you are listening to me live on any social media platform, the TikTok, the Facebook, you want live question, you can call this number or drop WhatsApp message to this number. At the right time, we'll take your question. Number to call or send message to is 0813 82 43 871. I repeat, 0813 82 43 871. Now, I have an iru na nkuzi anyị bịa tata bụ negative energy cleansing and what we must do to prevent it. I will kwuo gịnị bụ negative energy. Ocho n'ụzọ mmadụ. Negative energy is that negative vibrations that is covering your path. Na-eme gị otu agba gị, mmadụ na-afụ gị, ọma na-afụta gị ka isi wee dị, kama onye a na-afụta gị n'ọdụ ka kpọ ndị nwere anwụ na-aga ije. O nwere ofu akọ mma akọrọ gị. Ihe a mere many years ago mgbe m ka nọ n'ụka ọbịa. Ọ bụrụ na ọkịta ama m ihe m emerụ ya bụ nwa agbọghọbịa. Ihe a na-akọrọ ụgwọ akụkọ mmelụ ihe karịgoro 15 years ago. This particular day, abana m public vehicle. Esi m Ọnịcha na-eje Ọka. Ma this particular lady ga-drop n'Ọkụzụ. She's still beside me. Ka moto pụrụ na park, obodo kọbara m akụkọ. Akụgide akụkọ wee lead ya na ọ bịara na-akọrọ m akụkọ ụwa ya na-ebe akwa. Si ebe si na ọ sị m na o nwere ihe mere n'ime ndụ ya, mana na ya nwere solution. Na ya bụ ihe etere pọtị si ya nnekere ihe dị ha. O wee sị m na mgbe ọ na-akọrọ m akụkọ a n'ọnwa gara aga ya ka ọ sịrị m na o nwere nwata nwa okorobịa ya na ya ma nwata nwa okorobịa wee sị na ọ ya chọrọ ịnụ ya. Emesịa anya na nwata nwa okorobịa kwekọrịta na nwata nwa okorobịa ga-abịa na be ha be nna ya wute ikwu na ibie ka abịa bido process of ime ego ihe ndị ọzọ so. Ị ma na olu ụbọchị akara aka nwata nwa okorobịa na ikwu ya na ibie wee bịazie nwa gịnị ka a bịara ime ka eme ego ya na ndị befa. Nwata nwoke a bụ nwata nwoke nyere ya marụ sense na-adị na mma, of which na the boy married too well. So wee lụọ mgbe emegidoro mmemme a, nna ya bụ nke nwaanyị, nna ya bụ nke nwaanyị wee kpọọ ya Adam na ndị a bịara na ha bịara ịnụ gị. Ha bụkwa ihe oriri na ihe ọṅụṅụ wee bịa, ihe a na-aṅụ mmanya. Wee jụọ ya si ya, ifuru nwata nwa okorobịa si na ọ bịara ịnụ gị, ị kwere ekwe? Ị sị na anyị ṅụba mmanya, na anyị ṅụkwa mmanya na ya akwụ ụgwọ mmanya anyị ṅụrụ. Nwa ya kwue. Ewee si oke ngwa ya bịagoro ka o jee kene ndị bịara befa, ka o jee kenezie ndị bịara befa anwazi. Ịmazi ihe merenụ ka o kene ndị bịara befa anwa bụzi na-abịasịrị si ya ngwa kene ndị bịara bụnụ. N'ime ka o kenezie ndị bịara be ya anwa ime ihe merenụ, o wee kpọzie ya si ya ngwa jee kene ndị ọgọ. Nwata nwaanyị ekenegido ndị mmadụ wee luo n'ebe di ya nọ, lụzie n'ebe di ya nọ. Data onye a chọrọ ịnụ ya nọ wee nye nwoke ya na ya maara bụ ori. O lụzie ebe anwa
nwata nwoke wee tie mkpu n'oke olu wee sị agadi nwaanyị a ka ya na-anụ agadi nwaanyị a ka ya na-anụ wee gbapụ like play ọ gbapụ eje ya afụrụ ya ndị be ha wee sị ka ha chọpụ ya ewee jee n'ilo ebe ọ nọ wee kpọbụ ya ka ọ bịa because enwere ike proceed na anything marriage right ma ọ bụrụ na nyanwa na onwe ya nke nwoke a na-anụ nwaanyị anọrọ ya ka nwoke wee naghị ndị be ha wee yoyogide ka o chighata ka a kọntinu mmemme o chighatara etu a ka esi call of the marriage taa nke nwaanyị a na-agwa bịa wee na mwute wee na-asị m na ya na-suspect somebody na ya na-suspect nwunye dị nne ya maybe no cast a spell on her mana ọ bụrụ na ọkịta mba onye ọdị ama m ihe m ga-eme mma ajụkwa ese chọpụta ebe ya bụ otu mmiri si wee ba n'ofe ụgbọ so ọ bụrụ na ị mara na ụchụ dị ị nwere ike ịfụ nwa agbọghọbịa mmadụ mma masị ya mma metụ mma aka fụzienu dị wee nụọ o nwere ofu nwata nwa agbọghọbịa ọ na-akọrọ m si na sisi ya ji wee tolite agbọghọbịa na onwebụrụ nwoke pụtara nụ si nne I want to marry you and be serious. That is, onwebụrụ nwoke sịrị ya nne na mma anụ gị bịa be nne ya bịagodo mee the needful, that is ikugoro aka n'ụzọ na onwebụrụ mana nwatakịrị ewe n'ebe ejeghị ọrụ ịghọtara ya o nwere ndị nwa ofu nne nwaanyị na-akọrọ m otu ụbọchị wee sị na ya nwere 4 beautiful daughters of age the least one the 23 years till now none of them nwere nke bara baby. Ọ bụrụ na mmadụ sị gị na ụchụ adịrọ ịma na onye a aghọtara how things work. Ụchụ dị yes ị nwere ike ịfụ gị nwa ị na-achọ ọrụ ị nwere 2-1 na university ị nwere distinction na polytechnic ị ga yes nwesị ihe niile ahụ mana ije interview even ndị na-eme interview ajọsụ ha etinye gị for no just cause ndị ka mma a na-enweta favor if kpọrọ na nwere ndị jere interview sisọ na ha bịara interview apịa ndị na-eme interview nwee mmasị n'ebe ha nọ ihe a jụrụ ha just few questions some of ndị leaders na-eme the interview I just say okay you can go onwe favor from ndị na-eme the interview ahụ before you know it to secure a job ịma na favor dị n'ụwa nwe onye ya bụ nke gị ụzọ gara ndị ọzọ adị aga gị o ruo na nke gị akọwa akụkọ even itigodu quotation na-ewe contractor ti quotation ihe ị ga-alụ ma ndị ka mma ewere ọrụ anyị ndị ka mma ife ruo na nke gị ọtọ otu dị n'ụwa inwe ike ị na-enwe unnecessary ịkpa asị ifu nwata nwoke ọma mma dị mma nwoke very handsome guy mana favor adị abịa na-agba mbọ na-agbasi mbọ ike mana ebe ọ bụ na o tiri quotation ebe ọ bụ na o tiri attendant for anything nwere onye na-ene ya anya ọ nsogbu ka ọ bụ etu a ka ọ dịkwa nwata nwaanyị ọ dị mma ị na-anya ma everything mana no favor bịa adị abịa favor adị abịa ọrụ adị abịa ịghọtara ya ụdị ihe na-etu a na-eme bịa na abịa ọbara uru ka ngụsụbazie ihe ụchụ na-eme mmadụ ọnọgide etu a ya patina akpọghị asị for no reason nwere ihe ime ka mmakwado ga-atụ ofu ụchụ oge na-etere aka about 2 weeks ago ka one guy a young guy kpọrọ m wee sị m Eze-Ana nzi ya o wee sị m na ya nụrụ di na ya nụrụ nwunye na oribọrọ nwanyị ya ji wee nụ nwunye ya na nwunye ya mara mma nwaanyị machaa mma metụ mma aka yes he explained to me that his wife is so beautiful
that he cannot walk by pastor without looking back. But in mere amazing, no word near knock at a sudden near no gidoro near more hemezino than 1 year near the refuse is 1 year. Near the feel is 1 year. They want to see nothing. 1 year where you home area. Awesome Eze-Ana mama. No where you hear what I want yam. But can I make it on here? Can you go more of Umpuli hear what I want yam? Maria, Nebutari of your job. More mellow, or suddenly, or loss or interest. Never what I want yam. Or some Eze-Ana, you go to Eziokwu Tv Plus. No more than what I want yam, the happy Maria. My suddenly the idea lose interest. In Makodanya, 1 year where you kill 1 year cut off for justice. Or say Nana 1 year where you kill 1 month. 1 month, 1 month. Or say Nana what I want 2 months. Matoriaka. Yeah, Nagwage Cabo, a guy cannot na late 20s, around 29 years. You know that? So, where's no name? What's not his name on the idea with feeling at all? Where do I give him? Or send Nana 1 year or the idea feel Nana 1 Canadian, when 1 year man is bomba. No, yeah, he make do near make do. Even the year you work at the Lucuzon and 1 year. Yeah, there was a massive Jubagin name. Or I say more near there was a massive. Manolo 1 day I make the sick head amen. Or say, there was say, Kia Naya Nilo, the Jacuan Jones on Nilo, Ariana Wall. Manana 1 year no, Ariama Luciol. Ariama Luzon and 1 year no. Yana 1 year no. Manop body Ariana ball. Or when I sing the queer or the other day, when I said I came to go, now you may go 1. Lord, the obvious na 1 year no we are happy. Makano one on your be a link or job. Now 1 year man, all is not well. New York game they have need a heart talk. That 1 year, no 1 year, face to face. Yako 1 year, you on a face. So Kahana were not on the same page. Where then was the solution. Now, 2 things are involved. Is either na here but a nabot, Sinaka 1 year. Where about 2 years na dear no there to dear Nanya. More can near but a nabot, Sinaka Jabutia. And what here now? Yes, or vice versa. But to cut the whole story short, here na check what game, name will so many things in a boot. Man obrokwa mochu or the rail, which the rail. I will go encounter by virtue of my work. Or to turn them Madagascar, na ha mari here batalo, haji knock at all their partners, or they may go they may wine. Or to hear the 2 and I will maybe no further is no, for the Asinon dimly, for the boy onya, for the boy or wagwa, for the boy family foundation. So many things. Based on the 2 years water. Man, I check over again. There were so many things in able to. Man, I can't get you on up. And what to more one. Yes. No to mother, but beer. Yes, the form of mother cast spell. Neighbor, they do. No to mother metalo, muye. Eotaria? They can. As in name were to more than a mother. No to mother by beer. Gabo they cast a spell on somebody. Was to mother metalo. So here in Pagolobo, all spiritual lab. Eziokwu Miremi, a coalage. He might be able to medicine where back to Pubo. He might be able to medicine where Ballo. Makana mother be medicine where Mabia, Amam Bonos, or in Undi. So, Kerihonia de Tuacosiribe. Came go to consult to graph whatever the problem. Only get already major more.
O nwere ike ọ bụrụ na step on toes ụmụ mmụọ. Yes, step on toes ụmụ mmụọ. Example, ndị ma nkụzi mana nna like ihe ọmụmatụ. Ihe nji amatụ ichefu ihe nkwu lota atụ mmadụ. Ọ bụrụ na ụmụ mmụọ gbara ụchụ, adị gịnị ga-ebute mmụọ ji agba ụchụ bụ mgbe step on toes ụmụ mmụọ. Ka mmalụ ga o nwere ike ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ. Ị ghọtara ya? Ihe nwere ike ibutere mmụọ ịgba mmadụ ụchụ. Enwere ike ọ bụrụ na ya akpọrọ gị ọrụ, nwekwa ike ọ bụrụ na o nwere ka isi jee tikpọ isi mmụọ, mebie ihe mmụọ agba ụnụ ụchụ. O nwere famili nwere ike ịbụ ihe eji gbanya bụ famili ụchụ na ha ji emebie ihe ya bụ famili ji wee dị ebube. Ha nwere ike je mebie obi, ha nwere ike je mebie family altar, ha nwere ike je mebie ebe e nwere akwari ọmụmụ. Yes, enwere na mgbe gboo ezinụlọ dị iche iche na-akpọtu ndị njelu nke Chukwu n'ụdị altar, ọ bụrụ family altar. Ana m ekwu mgbe ezi dị n'ụkwụ ụkwa. Eyi m etu o si abụ ije na religious faith ndị ọbụla ịfụ ka ha hibelu altar ha. I was privileged. I was born a Catholic. I remember those days. Na Eze-Ana na a core Catholic family house. Ị ga-afụrịrị ebe edebere altar within the parlor axis. Yes, I remember those days. Nneje Catholic. Enwere m statue, foreign statue, Virgin Maria there. Na my parlor, one corner of my parlor, edoziri m ya etu Catholics si edozi their family altar. Ịghọtara ya? And ejikwa m n'aka na ọtụtụ families bụ core Catholics ijekwa na be ha afụkata those symbols, those altar. Ọ bụrụ sọ Catholic ọ na-eme, ejekwuo na I was privileged to be visited India. I have been to India. When I visited India, every household make their own altar. In Ezo, family of their family altar. In fact, to the extent that individually, a friend of mine visits Renona, who an engineer working with their central government, even in his flat, a place was set as his altar. Ademekuzi maka ide na shopping centers, shops. Yes, I visited lots of locations within the University of Bangalore. Even in Bangalore, I went shopping in Bangalore. Luona Bangalore, every shop over the Ebal, you got free ever had their altar, their incense. Hana is had very proud. So gini ka nne ekwu maka ya. Ihe nne ekwu maka ya bụ na enwere family altars. Those family altars nwere ike out of na-eriri eri front and back. I wee jiri aka gị jee mebie family altar. Mmụọ nwere ike ịgba ụtụ. Ịghọtara ya? Ya nke abụgoro ofu. So ọ nwekwara ike bụrụ otu agbara gị nke aka mkpa gị. Maka na imejọrọ ndị otu gị, ndị iyi ụwa gị, your spiritual associates. Enwere ike ịgba ụtụ. Ị nwekwara ike ịbụ onye akpọrọ ọrụ, mana out of your own ignorance, you refuse ime the needful. I refuse ime the needful. Ụmụ mmụọ nwere ike gbaa ụtụ, napụghị ihe iji dị ebube. Ị ghọtara ya? Yes, onye akpọrọ ọrụ ọbụla nwere ihe iji dị ebube. That thing na-enye ha aṅụrị. They can took it away from you. They took it away from you. You know why? Ihe aji napụ onye bụ ihe bụ ka iwe kwere na ọ na-eme, ka iwe jee n'ihu ọlụ gị. O nwere ike ọ bụrụ na ọ dị ka iji dị ebube. O nwere ike ọ bụrụ na ọ dị na-enye gị obi aṅụrị. Di gị ahụ nwere ike suddenly ọ kpọghị asị. Ọ bụrụ asị mmụọ, otu mmụọ gbara gị. E nwekwara ike ọ bụrụ na ịnụbọrọ dị enwere ike onye kwesịrị ịnụ gị akpọkọ gị asị. Ọ bụrụ otu mmụọ gbara gị. So enwere ike ịgba otu mmụọ. Ịghọtara ya? Then agbacha ahụ otu mmụọ nwa enwekwara ụchụ
ka anyị banye n'ụchụ mmadụ. Enwekwara ụchụ mmadụ. Ụchụ mmadụ nwere ike ịgba gị. Ụchụ mmadụ nwere ike ịgba gị ihe a na-akpọ ịkasị spell on somebody. Yes. Mmadụ nwere ike ịgba ụchụ. Ịghọtara ya? Ndị na-arụ negative jobs works nwere ike ịgba ụchụ. Simple otu na-eji eme ya nwere ike ọ bụrụ simple nwa bebi ka anyị eweta baa ya afa gị were unyi na ihe ndị lelele were kọba gị n'iru ka ha na-amanipulate na-akasị spell on you. Ọ bụrụ na ị nwere strong vibration, ike nke obi, ike dị n'ime gị ga-enwe ike withstand fight ya for you, that spell ahụ aka asịrị on you will take on form and begin to manifest. You know that? Video manifest, right? Then, video manifest, a man of your own fault. You know that? So, and with the other possible spell I cast on you. So, all the possible man will take a spell. False. You know that? According with truth So, or fact. Man will take a spell on you. So, God will. Because then enwekwaziri ụtụ mmadụ nwetara onwe ya. O nwere ụtụ mmadụ nwetara onwe ya na bad company in a keep. So ndị a bụ ndị and anyị ma na ụtụ n'ọrụ akwa a na-enweta on daily basis. So ị nwere ike iji ncha eji awụchapụ ụtụ wee na-awụchapụ onwe gị. Ọ bụrụ na ị nwere ike ịprepare wee na onwe gị, anyị nwekwara ndị anyị prepare gị ị nwere ike ide use. Maka na ụchụ abụrụ ihe a ga-agbanahụ n'ọsọ. As long as ị nọ n'ụwa ị gara anyị kaụnta ndị mmadụ. Nke ọzọ, o nwekwara ụchụ mmadụ ụchụ nwere ike dị na be mmadụ na-eko ha aka nri aka ekpe, cobweb na-eko ha aka nri aka ekpe. Ụfọdụ a na-agụkwa gị n'ọ na-abụ ha na-arahụ ụra, ha na-ala ajọ nlọ. O nwere ụfọdụ ya sị gị na ha enotisigo na mgbe ọbụla ha lahụrụ ụra na rum ha, a particular room na ha na-enweka ma ọ wee particular house, ha ga-alụgide alụ ajọ nlọ. Example, mmadụ nwere ike sị na ya na village house ha na mgbe ọbụla ya na village na ajọ nlọ ka ya alụgide tinye megịnị ga-esi na village wee nachighị Abuja ma ọ bụ Lagos ebe obi. Ọ bụrụ na ị na-eme ụdị ihe dị etu anyị kanta aṅụra ngwọ na nkwụ na-abịa, sonyere m n'oge awa nke eziokwu echi niile ka m gwa gị etu ị ga-esi wee cleanse ya room, ya environment, ya house. Ịghọtara? Ihe a na-agbara ihe a na-eme ewu ọnwụ. Ọ bụrụ na ị na-eme encounter ụdị ajọ nlọ dị etu a, mgbe ọbụla ebisitiri ya village house ma ọ bụ lahụ na ya village house ma ọ bụ na room n'ihi na alụba ajọ nlọ, mana ọ bụrụ na isi village na ebe ibi ọ kwụsị then ma ọ gwa nne na-abụ ị na-anọ ka ọ bụ web a na-ekoghị anyhow and niile notice na mgbe ọbụla ị nachazi village ahụ ma ọ nọ na village ahụ ị na-enwe lots of misfortunes as a result of ụchụ. Aṅụ na ngwọ na nkwụ na-abịa ebe si na maka na solution dị, mana what you don't know is only a mystery to you. Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere ị jụọ. Yes, ọ bụkwa na o nwere ajụjụ ị nwere anyị chịkọọ. Ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu ka anyị chịkọọ. Ekwuru m na ihe ị kwesịrị ịma. Ekelego m ndị niile sonyere anyị live ma ndị sonyere anyị n'Eziokwu TV. Bido na June 1 anyị ga na-enwetaziri gị live program anyị more often na Eziokwu TV Plus. Echefuna na temple a Ugochichukwu ọdịnala temple nwere 2 television channel. Anyị nwere Eziokwu TV nwee Eziokwu TV Plus. Eziokwu TV na-arụ ọrụ now as we speak. Eziokwu TV Plus ga-ebido na June 1st. Yes. So ọ bụrụ ihe dị na ya. So ọ bụrụ na ị nwere free to air decoder, ihe ị ga-eme bụ rescan it. Ị rescan ya, ị ga-afụ Eziokwu TV and Eziokwu TV Plus. Eziokwu TV is ebe ị ga na-enweta nkụzi anyị, na-enwetakwazi other entertainment. Mana Eziokwu TV Plus is solely for teaching, ọdịnala teaching. Ka anyị kwụsị ebe a.
ayo ma ayo n'isi ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu, ndị Friends of the Temple, ya kwa n'isi ndị Children of the Temple na n'isi ndị enyi anyị. Asị na ọmaka ga-emela ụnụ, asị m na akakaka aya mụn na jijiji aya mụn, asị m osisi fụrụ ụnụ na-atụ mfe, asị m ufere amapụziri ọnụ ya bụọ ya n'ukwu. Onye fụrụ ụnụ cheta nwa ya nwụrụ anwụ, sị ka ihe mere nwa ya nwụrụ anwụ mee ụnụ, asị m na nwa onye ahụ ọzọ ya anwụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbara ha family emi, sendịala m meseji na WhatsApp 08057837672. I repeat 08057837672 ma ọkwa na 08138243872. I repeat 08138243871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya. Asị na ọmaka ya emere ụnụ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Asị m na ọ bụrụ na ọnwa egbu oji eji wee chụ aja, emechaa na ọya ekwu ome. Udo dịrị ụnụ. Good day, my name is Chucks. If you're in need of building designs, we have years of experience helping people get the beauty of their dream house they have always wanted. Even if you have great fear of seeking for architect because of money, we can help. Don't put off getting your dream house that you deserve. So give us a WhatsApp chat via our Facebook page today at Fenwork Architecture. Fenwork Architecture gives you the best. Thank you. Morning. Okay, my name is Mwachukwu Francis Chukwuemeke. I'm from Anambra State, Nibo, precisely. Okay, to start with, I would say thank you for using that word, beautiful. Those work we saw in Eziokwu TV, I'm the architect that designed them. I happen to be one of the 3 executive directors in Framework Architecture. Framework Architecture is a multidisciplinary integrated company that offers specialized and expert contracts and consultancy in area of architecture, civil engineering, project planning, interior designing. Okay, Framework Architecture was founded and began operating in 2010. The company is led by management team of 3 executive directors, and have assembled a group of experienced and professional technicians in both traditional and high technology. Thank you so much. Our mission is to provide a service to meet the challenges of building environment associated with the developing countries like Africa. We aim to provide a conducive and safety, affordable housing units. Okay, to reach us is so easy. We are everywhere here in Nigeria. Why I say that we are everywhere is that we go outside jobs. Any place you call us, we are ready to be there and achieve your requirements. So for our contact number, you can reach us on our WhatsApp number 070
64652451. I repeat 07064652451. Or you can also contact us through our email address filmworkarchitecture@gmail.com. Thank you so much. I appreciate it. It's my pleasure to be here. Thank you. Arusi dinneku eze nwanyi ihe ji na nchabu nwa karaka nwa nwere ngabasị arụsị dị nnekwu eze nwanyi ihe ji na nchabu
Yeah, good morning, viewers all over the world. My names are Ogbuefi Eze-Ana Rifte. I'm here this morning to react on trending topic concerning reforms going on in Igbo spirituality. One of my followers chatted me. He was of the view that we should not reform Eze-Ana, that we keep on using the outdated method used by our ancestors, our fathers, meaning that Igbo spirituality, we should maintain the old status quo. Our altars, Igbo spirituality, we have altars, Lokumodi teacher, like Okwedo, Okulasi, Okumodi teacher, even the same thing with the one that is in your village. Place of worship in Igbo spirituality. We should keep on staying under the trees and the shanties. That anything we are trying to build a befitting place of worship, for him, he is not in support. So I'm here today to react to some of such comments. That look, world over, every spiritual movement, they are all reforming. Let me draw your attention to Catholic faith. There is what they call Vatican I. During Vatican I era, the priest, Manako Latin, during the Latin Mass, that time, in Vatican I, because Catholic Church have Vatican I and Vatican II. Presently, Catholic they are practicing Vatican II. Under Vatican I, they are using purely Latin. Yes, they are using purely Latin. And that time, Reverend Father will face the Holy of Holies. He face the altar, back people. Anytime they want to give blessing, like Dominus Vobiscum, he will turn people to people and say Dominus Vobiscum, et cum spiritu tua. That is Dominus Vobiscum simple means et cum spiritu tua. Then face back. Are you following? So, and as the church was growing, they understand that by so doing that some people don't actually understand the meaning of those Latin words. So, under Vatican II, they reform it. Under Vatican II, they taught it why that and make declarations that from that Vatican II going forward, that people should be celebrating Mass in their own language. They reform a lot of things, and the Reverend Father began to face the audience. Everything, they reform so many. I just want to use this particular celebration of Mass as a case study. The same thing with the other world religion world over. Are you following? Even in Hindu, it's Buddha that built the first temple in India, like modern temples. So there was so many reforms. So many reforms. The same thing with if you go to other sets, religious sets like Grey Message, the Kanka and rest of them, many of them are building modern place of worship, so temples. However, once you enter into any place of worship, you will see sign that will show you that this particular place of worship or temple belongs to so spiritual sect. Like if I enter Catholic church, once I enter inside, I will be able to tell you this is Catholic, even without signboard. Because I have already know some certain things. Despite the fact that other religions have chairs and everything, they have similarity. That's what I'm trying to say. But there is some certain things that made it unique. For example, Catholic must have crucifix. Crucifix.
Why the Anglican, exterior of Anglican and Catholic look alike, right? But there is different because in Anglican, you only see a cross, you will not see crucifix. The same thing with other Pentecostals. So, but some people still want Ordinana to remain with those outdated methods that did not even help us anywhere. Okay, with this old method of under trees and shanties, have you ever seen any serving governors? Despite the fact, or even senator, despite the fact that some of them, when they are contesting, yes, they seek prayers from traditional worshippers. Yes, Igbo spirituality. But because of how everything is structured, time of Thanksgiving, you will not see them. Okay, if the governor is coming to thank Olas with his entourage, where will he sit? The atmosphere is not conducive. Okay, if there is maybe a rainfall, how do you expect governor or a senator or and his entourage to be running helter-skelter because rain is coming? The atmosphere is not built in a way that it will accommodate high-profile personalities. So, but now in Igbo spirituality, we are moderning it. What is important is the teaching. In Igbo spirituality, African traditional religion, we are talking about telling you why you should not destroy your family, why you should be at peace with your children and rest of them. All those the tenets of Igbo spirituality teaching will teach you about those things. And even tell you how you can be able to do it yourself. Like I said, 70% of your spiritual work can be done by yourself if you are properly guided. So that is what modern Igbo spirituality is trying to do. Now we are remodeling so many things, giving at least modern place of worship where you can come and sit comfortably. In fact, if we can even afford AC, we put AC. Are you getting me? So that the atmosphere must be nice. Yes, because other religious sects and spiritual movements are looking down on Igbo spirituality because of how our altars look like under the trees, under shanties and everything. People are looking down on us. So I'm a reformer. I am of the opinion that place of worship of Chukwu Okike should look nice. Okay, look at what African traditional religion is doing, Ghanaian religion. Look at it. You see it and watch the next video. You will see they will watch the next videos. You will see people massively returning back to Igbo spirituality via African traditional religion. You will see the atmosphere, you will see the interior, you will see the everything, the environment is nice and very conducive, so that everybody will be conducive for all walks of life. So watch this video and see the reformation we are bringing in Igbo spirituality, because we believe that place of worship of Chukwu should be nice and it should follow the reality on ground of 21st century. So you watch how we worship. The difference is that Igbo spirituality does not believe that Jesus is God. Yes. So Igbo spirituality does not recognize that. We believe in Chukwu Okike Pụrụ Ime Ihe Niile. That is the core difference between us and Christianity. So I will have worship songs. Those worship songs, the only thing is that we recognize Chukwu. We don't recognize Jesus. That is the third difference. So, and if you look inside our interior of place of worship, you will see our Nzu is there. Edo is there. So if you look well, you will see the difference from the normal church, because we will not see anything, any carved image in that place. However, outside the place of worship, we still have other symbols in the environment for you to know that you are in African traditional religion arena. Let me stop here. Watch this video and tell me what you have to say. Thank you. Enjoy the rest of your day. You know your match of you are chilling your nature.
Yama Yama Neke Yama Nori Yama Nafo Yama Napo Yama Nafo. This is the way about the Yama Yama Chineke mere Yama Chineke wala lozo Yama Hina Chineke Gozila Chineke Gozi Chineke Maguzu Uzu Yama Yama Uzu Pepos of the Drake. Yama Hina Choco Chineke Bezurege Chineke Gozi Chineke Mere God bless you. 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 Chineke mere mma. Chineke wara ko se ko so na abasa no ga wa re ma ke go na se ike de no so no wewe. Viewers all over the world, as you all know, my name is Eze-Ana.
If you have been following me on my social media teachings and propagation, I made some lectures in the past that the white people, they never love us. And they will never start today to love us. Even in the religious houses, you will see them treating us like garbage, to show us that their claim love that showing us is fake. What they are interested in us is what they will take from us. But genuine love, without fear of modern camera, knowing fully well that the international cameras are there taking them, they don't bloody care. How do you think that they will love us? I want you to watch this video and tell me what you think. That even in the religious house, they are treating us like this. Remember our own brother, Kadriarize, that's supposed to be at the seat of papacy. They push me away. Watch this video. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. Viewers all over the world, as you all see, like we used to tell you all many times, yes, I have said it times without number, that we Africans should wise up. Lots of lies was told against our spirituality. Now let's use this case of Jesus, pictures of Jesus. We have many of them, more than 10. But I can tell you, have you ever asked yourself these questions? We should stop this blind faith of a thing. Have you ever asked yourself, who took this picture of Jesus? Okay, have you asked yourself, we are told that Jesus existed for over 2,000 years ago. Have you ever asked you, who is the photographer? Who snapped the pictures? Even if you go to Google, you will notice that this photograph we are seeing now, pictures we are seeing now, videos we are seeing now, is not up to 1,000 years. Now, who took these pictures you are seeing on social media as pictures of Christ? I know in your various homes, you see it. In parishes, in churches, you see them. Those pictures
Do you know that those pictures are not Jesus pictures? Do you know? Do you know that even that personality of Jesus, when that personality existed, there's nothing like pictures. Now today, you go and get some of these pictures, known actors, Nollywood actors, Bollywood actors, and everything. They acted. Some of them. One of them came from Hungary. One of them came from Britain. One of them from America. Mr. Howard, and many of them. You watch the pictures and see those things yourself. Then ask yourself: these pictures you hang on your place, your house, you venerate them. What is the difference? Wise up. Let's know that all this is formulated this thing to play on our mindsets. Those people that acted those movies acted it based on the mindset of people, because in Nollywood, what they are acting is what is in people's mind. So they want to play on your intelligence and your imagination to give you what you want, because they are looking for what you like, and you pay to watch them. Watch this video and tell me your mind, as in what you have to say after watching this movie. Thank you. Christians, make una come show me who be Jesus for this video. I see a lot of Jesus today. In fact, I don't know who be the original Jesus. Watch this video and you tell me who be original Jesus. Thank you. 10 actors who have played Jesus Christ in movies. Number 1. Robert Powell. Played Jesus in the TV miniseries Jesus of Nazareth 1977. Number 2. Jim Caviezel played Jesus in The Passion of the Christ 2004. Number 3. Diogo Morgado played Jesus in Son of God 2014. Number 4. Ted Neely played Jesus in Jesus Christ Superstar 1973. Number 5. Max von Sydow played Jesus in The Greatest Story Ever Told 1965. Number 6. Brian Deacon. Jesus 1979. Number 7. Jeremy Sisto. Jesus 1999. Number 8. Eoin Macken. Killing Jesus 2015. Number 9. Michael York. Jesus of Nazareth 1977. Number 10. Donald Sutherland. The Last Temptation of Christ 1988. As you don't watch this video finish, do me a favor. You see that picture of Jesus where you hang for your house, where they pray to, where they kiss, where they go bow, where they go kneel to, say na your Jesus. Whether that picture where you hang for your house, whether you go see the actor here. It's just like when somebody go carry, or a white man go carry picture of Peter Edochie, go hang for a house, say na Jesus. Now what you una do? Una don't say all these people na actors. Why you not go hang your papa, your mama, your brother's picture for your house and they pray to that to your father, your mother? We don't buy. Now actors where they their country, some of them don't even buy. Those actors, some of the actors don't buy. But their pictures there your house. You they worship them. You they call them, they pray to them, to the actor, make you answer you. Africans who do us like this, make una open una head, open una brain, open una eyes. Open them. Shebi you don't say all these people are actors. But my fellow African don't carry their picture, hang for house. They pray to the picture, to the actors. Why not carry Peter Edochie picture, hang them there, they pray to that man. As far at least that one gets your blood, that one gets your language, that one resemble you. Now another actor, where they in village, where they in country, now you they pray to. I hope say you see your Jesus here. I hope say your Jesus day here. Erigogi, Erigogi.
omenala siri ike. Anatago m na be papa m. Anatago m ndị ọgọ m ọkalaka. Anatago m na be papa m. Anatago m omenala siri ike. Anatago m na be papa m. Anatago m ndị ọgọ m ọkalaka. Anatago m na be papa m. Anatago m omenala siri ike. Anatago m na be papa m. Anatago m ndị ọgọ m ọkalaka. Anatago m na be papa m. Anatago m omenala siri ike. Ihe siri ike n'ụwa na-akpọwa papa m. Onye nwe ahụ n'ụwa na-akpọwa papa m. Unu ahụ na-akpọwa papa m. Onye na-ajụ m, onye na-ajụ m ebe m jere. Onye na-ajụ m ana m be papa m. Anatago m omenala siri ike. Anatago m na be papa m. Anatago m ndị ọgọ m ọkalaka. Anatago m na be papa m. Anatago m omenala siri ike. Omenala siri ezigbo ike. Ana m akpọku ụmụ aja n'Igbo, ụmụ Afrịka ka anyị chigata n'ọdịnala. Ọdịnala bụ ụzọ ndụ. Mgbe ọbụla ọ dị ka asị na ihe siri gị ike, chigata pọmpụ ochie nke ala nna gị. Ihe na-esi na nke onye akarịa, pọmpụ ochie nke ala nna gị ka ọ sara ya etu o si wee dịrị gị. Na ihe na-esi na nke onye akarịa ndị Igbo na-ekwu okwu wee na-asị, kedu ka o si dị gị gịnị na-akpọku nna gị na ị na-akpọ nna gị ga-anụrịrị ọnụ okwu gị ma ọnụ ayịyọ gị. Ndị nna nna gị ha etinyere gị aka na ayịyọ ihe bụ mkpa gị ka ị nweta ihe ị na-achọ. Mana mgbe ị hapụrụ chi nke ndị nna nna gị ha, hapụ ya ancestors wee sị na ị na-akpọ chi nke ndị ala ndị ọzọ, ọ bụrụ na ị bụ nne n'ebe a na-anụ olu agụ wee na-agụ nwa gị, agụ wee na-agụ nwa nebo gị, kedu onye ị ga-ebu ụzọ si nri wee binye? Nke bụ eziokwu, ị ga-esi nri bụ ụzọ binye nwa gị bifo isie wee binye nwa nebo gị. Etu a ka o si wee dị. Mgbe ọbụla ị nọ na mkpa, ịkpọkụzina onye nsọ nke ndị ụka anyarị, kpọkuo chi nke ala nna gị, kpọkuo ya ancestors. Nke bụ eziokwu na ha ga-ebu ụzọ nụrụ ọrụ akwa gị maka n'ihi na ịbụ nwa ha n'ime onye arụ ha. Mana mgbe ị hapụrụ ya ancestors nye na-akpọchi ndị mba ọzọ na ndị senti ndị ọzọ, nwanne ọ ga-ahịakwu gị ahụ. Ọnya ka ndị wee kwu na m anatago na be nna m. Ya gazie. Anatago m na be papa m. Anatago m chi ndị ọgọ m ọkalaka. Anatago m na be papa m. Anatago m omenala siri ike. Anatago m na be papa m. Anatago m ndị ọgọ m ọkalaka. Anatago m na be papa m. Anatago m omenala siri ike. Ọdịnala bụ ka ọ dị mma, mee ya gazie n'ọfọ.
mma ụmụ Chineke mee ya gazie n'ọfọ ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'ọfọ ụfọdụ okwu bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'ọfọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'ọfọ ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'ọfọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'ọfọ ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'ọfọ asị m na ọdịnala bụ ka ọ dị mma. O nwere ofu akụkọ mma akọ gee m ntị. O nwere otu nwaanyị m maara nke ọma ya na di ya wee na-enwe nghọtahie na alụmdi na nwunye ha. Otu ụbọchị ihe na-ese okwu mmadụ amaghị, di ya wee ruo otu ụbọchị wee bụrụ ngwongwo nwaanyị a wee bụ na be nne ya wee sị na ya agaghị anụzi. Mana ihe dị egwu melụ nwata nwaanyị a nọ na ọnwa 3 na be nne ya. O wee wutie, o wee lụọ otu ụbọchị, o wee cheta na ihe na-esi na nke onye akarịa. O wee were ọjị wee kpọkuo nna ya, kpọkuo nne ya ancestors, kpọkuo nne ya nwụrụ anwụ sị ya biko ọnọdụ m a nọ ọ dị gị mma. O nweghị ebe esi mejọ di m, agbaghị m n'ilo, mana ọ nọkịta kpọ m asị wee kwanata ngwongwo m na be gị, ọnọdụ ọ dị gị mma. O bechaa akwa arịrị ụbọchị anwa, o ji ọjị n'aka wee kpebie okwu a, kwuche okwu a. O wee ruo n'abalị ụbọchị ahụ dịka o sikọrọ nyaba akụkọ, o wee na-akpụ ụra wee fụ nne ya nke nwụrụ anwụ na nlọ. Nne ya wee sị m Adam, wee sị ya Adam ya jide ya aka. Ihe ọzọ ya pụtaziri onwe ya bụ na ngwurube di ya. Mgbe nne ya nwa ngworo anwụrụ bata na ngwurube di ya, wee kpọọ nna di ya ụgwọ onye nke ngworo ya anwụ. Oge tere aka wee kpọọ ya afọ ọ na-akpụ ya mgbe ọ dị ndụ, kpọọ ya maazị, wee sị ya maazị, mgbe nwa gị bịara ka a bịa nụọ nwa nwaanyị, ọgụ maka mkponyere ya n'aka, biko kwe ka ezinụlọ a ka ụlọ baa nwa m nwaanyị. O wee sị na ihe a ka emechara na nlọ ya wee teta wee bụ nọ na nlọ ya wee naba natara bịa wee na-asị kere ihe nke a pụtara. Olulo otu ọnwa na ya nụkwa be nne ya, di ya nwa wee sikwa n'ugwu Awụsa ebe ọ nọ wee nyara moto wee bata bịa wee sị ya nwaanyị kpata ngwongwo gị ka ha nachiga ebe ha bi n'ugwu Awụsa. Etu a ka ha si wee dozie. Ịghọtara ihe m na-ekwu? Ọ ka ịghọta na ọdịnala dị mma, mana okpuru ụka nghọtaghị ha nwere ime onwe ha nke ekweghị ndozi. Mana ifugo na chi nke ọdịnala merie, o wee dị mma. Ya gazie. ụfọdụ okwu bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'ọfọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'ọfọ ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'ọfọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'ọfọ
n'ọfọ ụfọdụ bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'ọfọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'ọfọ ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'ọfọ nwanne m kwere n'okwu Chineke kwere ya gazie n'ọfọ ọdịnala bụ ka ọ dị mma ụmụ Chineke ya gazie n'ọfọ. Ụbọchị dum obi umeala ka m ji na-arịọ nna anyị m ọnọdụ nke dị elu Chukwu gbalite m ka nguzo n'ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ nna anyị m ọnọdụ nke dị elu. Nara mmiri ma ụfọdụ na-atụ egwu oriri anya bebe dị elu Chukwu gbalite m ka nguzo ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ nna anyị m ọnọdụ nke dị elu. Achọrọ m ịdị nsọ n'ụwa guzosi ike n'ime ọnwụnwa okwukwe nke m na-ezipụta abụ dị nsọ n'ebe dị elu Chukwu gbalite m ka nguzo n'ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ nna anyị m ọnọdụ nke dị elu. Ọchịchọ mbụ na ndụ dị elu ka m chọta ma amara ire ọma na-arịọsi ike n'ebere nke nna anyị m ọnọdụ nke dị elu Chukwu gbalite m ka nguzo n'ebe dị elu nke mara mma ebe dị elu bụ ọnọdụ nna anyị m ọnọdụ nke dị elu. ọnọdụ nke dị elu.
ochie ebube juru garuo mgbagha adịghị ya ebube juru garuo chike mgbede ochie